Okwu m ji bịa taa, amaghị m onye okwu a na-agara, amaghị m onye nwe okwu a, mana ka o si dị m n'obi wụ ka m kwupụta ya. Gee m ntị. Ihe anyị na-eme, ịnọzi n'ogugo ka m kwụsị ihe a, ihe enweghị isi. O teela m gbawara mbọ a. Gee m ntị. Otu a nke ụwa dị, oge ụfọdụ ọ na-adị gị ka o shiela ike, bụ ilezie anya, ị ga-ahụ na irutewela ihe ahụ ị na-achọ nso. Amaghị m ka m ga-esi kọwara gị ihe a. Oge ahụ ọ na-adị ka o shiela ike na-abụ na irutewela ihe ahụ ị na-achọ nso. Gee m ntị, ụwa adịghị mma nke o ji adị njọ. Otu ihe m maara bụ nke a: iji ụwa abụghị egwu achị ụtaba n'aka agba, mana ụwa bụ onye ekwe chi ya ekwe. Igbo bụ Igbo, ekele m unu. Pụtawa n'ezi na ụmụ amadi na-echu unu. Ụda nsọ.